Hey, hey, hey. Okay, Belangambo. No, sir. Okay, Belangambo. Get him no, sir. Mbasa. Is that for le? Good. 27. Mago jazo akoko. No, sir. Achom that touch. Ya kweba ni hon wala mere here. Ka ba di hu akwukwo mba niile. Akwema nke ahụ. Eh. Na tewe na ala ga ebili otoke la aso. We. Gene ke irige ihe kwara n'ala. Eh? Oh, just a friend rice. Iji realize for how many minutes, how many hours? Oh, now then you gave me an hour to get now. Okay, you couldn't Caro. I told that touch here. I told that touch here. I will you dibia bella who wish him bogejo. And when a native doctor berala saying not or log before December. Eh, we know you're better than Native doctor where? Oh, the chief doctor. And when a dibia biaralano. Mba. Then I call ambulance. Turn aso. And your chief friend to guy who get a dog at that party. Okay, abe. And ya why na cotton, maybe basi abe Maria. Maybe Anka be legemania. Ya were fun of it. Unye potable. Aha, Beta. Chukuma. and therefore, 27. a more long one. Mba. Maybe she not 9. Kwara State, Lorry. You want to learn one book. Mba. Then can I An makwakwa. Nigga na gadendo. Mba. Donna. Gini buru negi, gini buru naga. Mgbe m dị obere ka ma ya bi nwụrụ. A sị enyegburu ya n'ọfịs. Hey! Ndị Igbo niile ele ndị enyeghị unu ihe ke. Onye ọbụla akpara aka na ọ na-enyegburu. Ọ ndị Awụsa gburu nna gị ka ọ ndị Igbo. Nna gị ọwụ ndị Igbo nyere ya nyegburu ya nwụọ ka ọ bụ ndị ugwu. Ọ ndị Igbo. Ele oriri ya n'ọnụ ka mmiri ka ọ ṅụrụ ya nwụọ. Ihe riri eri. Mbase dewe ya n'oche n'ọfịs ya nwụ. A tụsara ya n'elu oche ya eduru nwụọ. Ọnwụ family ọnwụ. Ihe n'oche ya nwụọ. You put an impression on the bomb. No, sir. Ebere Google. Yes, sir. Iji ebe akwa na nrọ. No, sir. Mmadụ ọgbala gị aka ntị na nrọ mbụ. Mba. Ị gagidele n'ụzọ onye ara agba gị aka ntị. Mba. Onye ogbi onyele gị saịn mbụ na ọ lọfụrụ gị. Mba. Ihe ọdịda ọdọọla gị mbụ. Mba. Iji aṅụ guf. Mba. Ụmụnne gị ọ dị ole? Ọ naanị m. Only daughter, only son. Yes, sir. And nne gị na nna gị anwụọla. Yes, sir. Only begotten daughter.
ebe ọ na-anaghị ka ihe mere iji biri ise na Kwara steeti nọọsụ n'ala Igbo. Ọ mụ na nwanne mọmị bi ebe a. So ke ị na-alara ube nna gị ha maka mpaga na maga nwere ị na-ala ya ị na-ala be unu. M na-alarụ. Ị na-agarụ akwa ya? Ee. Apụkwala ka ama nna gị na nne gị nwụọ kwe na ihe nna gwa gị. Ebe ọ na-anaghị ele ihe mere iji chọzi ịlụ di pụwa from ụlọ mpa gị. Ebe ọbụla m hụrụ di m alụ na ụmụ Chineke. Nsị ebe ị ma na ọ na-anaghị and enwe nwoke enwe nwaanyị nọ na-eji nna gị. Why do you still want to marry and leave that compound and go out of the compound? M ga-alụ di na nwaanyị ka nwụ na. Onye ga-anọzi na-eji nna gị na? Ụmụnne ya nọ na. Onye ara onye le gị ọsọ mbụ? Nkịta ọ tala gị mbụ? Iji agba klọb? Mba. Iwe onye ebe? Amụ Imo steeti. Ebe na Imo? Ikeduru. Ebe na Ikeduru? Ngụgụ. Iji ara ya aka n'ike echi n'imi? Mba. Ka m hụ eze gị. Ndị ohi agbala ahụ gị aka ntị mbụ? Mba. Ị na-eme ihe ụka ka na-eme ọdịnala? M na-eme ihe ụka. Gịnị ka ị na-eme? Ka biznes ị na-eme? M na-akwa akwa. Ụmụ nwoke ole tarala gị? Abụọ. Aha ha? Sir? Aha ha? Michael and Ifeanyi. A na-ata gị lodi mkpu ị na-eti? Ana m eti normal mkpu na. Elekewo normal mkpu enwere mkpu dị m normal Chineke agba gị ọkụ. Elekewo normal mkpu atọ m datọchi hia. Enwere mkpu nọ hia dị normal. Enwere onye ataghị n'ụwa tirile normal mkpu Chineke agba gị ọkụ. Ele mkpu ị na-eti? M na-eti baby ọgwụgo. O tekwana na ọwụ ihe ta otego. Enyi ati mkpu ị na-eti m ede ya ede Chineke agba gị ọkụ. Ihe na-akpọ baby ọgwụgo. Again, you get where baby. Otele. Genotype, okay? Sir? Genotype, okay? Ama akwa emebekwe m Jonah-type. Owu Jonah, Chineke agbago this girl. Owu Jonah type, Owu Jonah. Sorry. Maybe Jonah type. Yeah, maybe m ga-eme ya. Yes. Go log ga mana health status gị. Owa log echi gị bịa da get ma 1 or 2. Phone number gị? 08027833566. Jonah type. Good afternoon, sir. Yeah, ube mgbe dị afọ ole? 23. Emepere unu geti taa? Mba. Mba. Enwere ngunu gara mee meeting as ụmụ 23 years 24 so unu bịa manga. Amamo. Emage. Mmagị na mpa gị ha na ya? Sọsọ mpa m na ya. Okay. Mpa gị ọ nọ na ya ugbu a? Mba, ọ nọ ya. Ọ nọ na East. Okay, gị nwa ka ebe ị nọ? Nọ Lagos. Ka ihe na-arụ? Neotech. Gịnị wụ Neotech?
ime mbọ. Oya ka iji biri na Lagos. Naanị gị bi. Mba. Gị na onye bi. Mụ na onye nwanyị. Okay. Unu abụọ bikọtara together emege na Otele. Mba. Mba, ya ma na-arụ ọrụ. Okay, unu abụọ na-akwụ ụgwọ together. Okay. Ele ebe ibi? Lagos Island. Lagos Island, ibi flat ka ibi duplex? One bedroom. Ego le ka na-akwụ dị a? 900. 900,000. Ka eji mbọ ị na-efe isi efi. Na-ele m anya hia m tinye aka na Otele hia. Sorry, m rere aka m guo gị aka na Otele ice. Na-ele m anya ịkwụga 900,000 ego ụlọ. Mbọ ka ị rụrụ ife isi gị. Mbọ mkpeshiri aka na mkpeshiri. Damn you. Ịma ihe m rụwa. Maso mbọ ka m fisi gị. Maso mbọ ka m na-efe isi. Damn you. Depend on location. I said damn you. Each person if is in Boegole. Depending on Egole, this girl. Each one person if is in Boegole. 30, 20. 20, 30, 20, when there's a fees again back. Mure 30,000 check get fees on board. Then wait. Listen to me. In a 30,000, then all your kids are 900,000 per year for house rent. Uno eke again a wire. What is your work? Is your house rent 900 again? Mother, you say 30,000 every day. Calculate any times a month. Then calculate it times a year. 30,000 that game when I get one separation that day. Physical which in Bonnet 30,000. No camera like a billion to get last. Get a key here. Turn could it? Get a heck. You have go to Uganda. Come on, guy, you tetras at like a bag of commanding. Guy, you tetrasa. But I can say physical Otele here. What is physical Otele here? They were all home being custom see him an attack. Omo my fees again boy will we ma June. Unu je fees in 30,000. 50,000. Une fees embo. Ajuga munu anu na comment section na Nigeria here. Then unu fees embo 30, 50 na Nigeria una akwụgwọ. Hey, Chineke m gagide. Mana ga yigide ngagide gesi mnye gị 30,000 ije fees embo. Ame were aka otu a were aka kama m ga-agụ gị n'ike ma were aka otu a so gị n'ọhụ otu a kpem supamata gị ikpu gị ime nso gị ya ị ga-aghọ nwoke overnight m were aka otu a pamata aka m so gị n'ọtọ otu a bịa m fesi nye gị ego mbọ ịma ihe wụta ọnụ ga-ewere akụkụ ụkwụ gị yiri ụkwụ ndị ihe echighị m hie were azụ bịa ịma ihe were azụ tọnụọ ga-atụ ihu mmaga ọwụ onye nkụzi mba
I'm packing at in charge of inter-house sports. Abokwa no chika again. Mba, Bishop. Then he ji nwo odi okwu ndị inter-house sports. I'm sports. Na gym well. I'm waiting for them. In a gym, get were odi okwu ke fuck up. Ayaga no rotunga get were phone dewe ni hugi. Na gym. Ebru kunde martial art bia gwabsi na gym. Ibala karate mbo. The lele egaga gym for gani. Come defeat. I told me people. E defeat if amuka if get away chief if. I told me people hate me bro. I will must say gym house je be wan if. Mba ni me mind people. I told me people. Enya to me na ahu ihu ge. Bishop letting him now. Were phone to kwasa te woto na ihu ge. Bishop letting him ndaka phone njide phone na aka maka na gara ma ahụ. Jide phone no went out you can be phone. Okay. We little phone na elu ni ihu goto. Ah, Bishop na him. Aha ge. Mercy. Messi awa hin Igbo ko wa hin beke. Aha English. Ahin Igbo gi. Chidindo. Chidendo nya. Nkem. Ida fole. 28. Kebish na no yarai. UK. Afole ke no obodo UK. 2 years. Oya kpọtara gị UK. Eji m akwụkwọ bịa. My parents kpọtara m. My dad. Iji gịnị ga? Masters. Mage na mpage ha dị ndụ na. Mommy ma won't go, but my dad didn't do. Oh, umaga nwona. Don't know. Gịnị gburu mmadụ? Oh, worry. Ọrịa gịnị? She was just sick. Ọ just dịrị sick ya nwụọ. Biden takri. Okay, maga onye mmadụ wụ. I'm monyo. Why am I monyo? I was still like 15 years in Bongo. Gịnị ka ị na-arụ na UK? Ana me support. Support ikpo nshi ndị agadi nwoke na agadi nwanyị. Mba. Support inye support. Oh, ana me kponshi. Inye with support. Inye with support. Elekpe ije a support. Inye support ndị na-ahụ na adị, but ana me kponshi o support. Ndị na-eme gịnị? Ilekọta ndị ahụ na adị, but ana me kponshi. It's called support worker. I'm not a care assistant. Ụmụnne gị ọ dị ole? I dị atọ. Pagoja nguf. Mba. Enwere onye ara na family unu? Mba. But onye ara na side ebe mbi. Ebe bibi n'obodo Igbo. Mba na Lagos. Bibi na Lagos. Okay, unu na ndị ara bikọtara. Mba, so onye ara na side ebe ahụ. Ekwughị m family unu nwere ndị ara dị. Mba. What side mmadụ? Mba, fiakwa. Ije akwa ụra. Ana m n'ihi na-ekwugbo onwe gị ọmụtụ. Ije akwa ụra. Ma ike gwụ ma ọ mgbe niile sometimes. Ọgwụ ụra.
Gene wo ho. Mbo, sorry. Eh? Mba. Gene wo ho. Sorry, we were like biko. Mistake. Mistake, you make a mistake. Eh? Is it gini? You make a mistake or tea who read the Gane make who mistake. Sorry. But I get to get him home. You make a mistake, pay for come on, you will talk. If you got back, I'm saying mistake. Bishop, sorry now. Invest on our family now. Mba, God forbid. I'm beside my family. On your cuckoo one. Mba. Ashima, the no luno. The are on Gagan and Dara logo. Mba, forbid. A minor she. Very well. Bishop, I'm machinery in a UK bar. Gene Kenano. Support, I can't go boogie before, name me support. Abroad the guinea me. Mba. Imele wine and wine, bo. Mba. You want a vibrator? Mba. Otele Caro jago mwaka. Mba. Umwoko letra lage. Just one. Kembe potrowa. Elenga no tagi here. In Nigeria. Aho ya tragi here wonya. I am a bishop. Eh? I am a bishop. Don't come here to joke with me, oh. No, it's not your own bishop. I have any work my ex bishop. Ya bishop kige just no ya tragi bishop. I have a bishop. I have a bishop. Quote you here. I told that thought from you here. Peter, sorry. I said I told that thought from you here. Sorry, I'm going to remember you. Sorry, we were like a pico. Ah. Ma who is it? You want a daughter? Yes. Bata again, you know. Mba. Oh, yeah, William Popopule. Yes. A link beating and Bata again. Ewo Chimo. Ewo Chimo. Ewo Chimo. Ewo Chimo. Jesus. Ay. Quihoti who you coke. Quihoti who you quit laya. Okobola Gikembo. Oti who you coke. In I can respect your wigina. I may put you here now. Bishop, sorry. Is your way may wake keeping whatever boxers you're in now here. Jaga Takoshi Gremeze. Bishop, sorry. Hey, God. Then we who knock on your Bishop, sorry. Damn you! Mama, some them who they won't Adam was okay. They be got the attack of sugar here. Yeah, God. Bishop, sorry. We who knock and then run a bet Naja, give me a local guy you can get attack of sugar mess. That was negative Tanora because Bishop you were like I just did Tanora.
And I want them say why me na gamor because I will mass on when mother train no like Adam Mutode. Master train one year, my master bought train. Now I want them having fever. Fever, yeah. Damn you. When I fever. Oh, God. It's a new Kenshi. Genotype again. Blood group again. O positive. Dicho gele bogish on Nigeria ko obodo hino. Obodo no because it had him far distance relationship. Congrats. Kwe mani aga badi wa kwa du mga ni ru post we. What phone number again? 081. Boy, your phone number. Why you check on your no go give ya your boy, your international number. Damn you there. But my Nigerian number, I can chat him na WhatsApp. Me need my international number. Boy. 081 3443 6850. Say no na UK ha ko masters. E mekwe ge go log me surgery hu. Owo na na unu emota unu mota ke sha anu ika anu amu anu ara. Me surgery hu Chineke agba oku.